gachikwana. Ebe ihe gbasara gbasa ebe m gachi. Ụzọ mkpọchiri ọwa ụzọ gị. The door I lock, is it your lock? Ụzọ mkpọchiri ọwa ụzọ gị. Akpọchiele m ụzọ. The door is onto my own. Ya ụzọ. Ụlọ m. Ki m gbachiri nwoke ike m. Children room dị open for you. Abala ma jamu gaba na children room hanta. Na, aba wasu mu wake na sin gare ebe ku makala ma. Oye lo ki ụzọ la kan ba lo mi kila so ngabe children. Ta o kwala gele kwa. Isi m iwu ụmụaka. Mmiri aka bọọlụ. Ụlọ ọwụgo ọnụnụ. Iwu the children. Mba iwu ọdụm oge ojukwu. Iwu wale sayanka. Iwu ele ahịa. Iwu nsegwu shagari. Iwu bambulu. M ga-ewere gị ụzọ oghe. Maka dị mụ na ụmụazị. Tenis na ngwa. Ele ahịa chọkọchọkọ ihe ụmụazị na-eji ata eze nchịrọkọta. Ka a ga-agwụrụ egwu ka ụmụazị. Osi na ị na-ezi n'ụlọ nga ozole ma. Edeme ego nga ate nkobo gị tụtụrụ. Esi ofe dọba gị ma gị akara agụma gbafuru gị agbafuru. Eleke ntị ọba asọ. The men of earth have learned to shoot without missing. Ya na onwe ya kwana have learned to fly without perching on the tree. No tree. Perch no. Ya mmi. Ngosi mi keep perch ahụ n'elu osisi. Agbasi na m ụzọ chiri ka iwe ga na akpa m. Use children room. Na baba mi cha na David kula gele kwa. Ele wa sika bi de kula. Na ngani mu so le agbala ngugo. Abula ga prayer na abala ga plan bala. Ta kwala gele kwa. I want to go. Come on, I want to go. I want to go. Ị ga-agbatu m. Ị ga-agbatu m. Mgbatu m. Ị ga-agbatu m taa. Ya ga-agbatu m. Ya ga-agbatu m. Akwụsị ga-agbatu m. Ya ga-agbatu m. Gbatu m. Gbatu m. Mụna ga ume. Ayịrị na-eti. Gịnị na gasị ga-agbatu m. Ndị mbụ gbatụrụ ihe mgbatukwa ego. Agbatukwa ha ka standing. Ewu ya akwa. Onye osi. I don't want to have any apple. Oh, my ship, I got to school. You don't got it only the nerve. I'm Ronamania. I might be not a mongo. It's coming up from Moon. You go up, you fit it. Let him go. You never took away from the book. I'm going to plasma. See, I did something to want to certify for Canada. Look at the okay now. Get us a little. I'm not taking pata. I'm not taking pata. Give us our home area. Come on. What are you lucky? Die. I'm about to go to see. I'm not going to be good. I'm going to go out. Look at my room. Hey, I'm not going to go out. But I'm not going to hit him. I'm not going to give us a little home. I'm going to go get out one. Oh, don't you? I'm going to go to him. Now wow. How to come wegi? Guess I do kwa ni ha. Ndogo no na ya de hapo aputa. Ndogo. O de ki so nda na choka mburu. Belutia na oro yes si ha yes. Enyi kunu sha maybe do business. What is all this? Get ye yes or so. Yes or so. Meti dem get ye. Hey Chineke. Ichoka mburu. Enwe ho za cho n'aka gị just bịa nga ntie yes. Isi hala yes. Bam enye m ego, nye ego ampe ureke ya nwere ke m dị sharp. Bido business ahịa bido. Acha m ibu uru, enwekwe m time. Chai, ihe m ghọtara n'akụkọ ị kọrọ na ihe mbe mere arị dị mma. O wee yishi akụkọ gị. Unu lechiri m otu amri. Unu chọọ ka m gaga lụọ agadi nwoke. Friday ya fọrọ ntị otu egbuorie pala ya 6 feet. Etugo m onye m na-ele nka. Etugo m onye m na-ele nka. Mgbe m kpọtara mpa ndị boyfriend m. Mpa m elecha ya anya. Nwoke ahụ ọnụ ọcha. Lebe nnọọ ya letuo ya. So jide ego. Kpọta ka abụọ ojide ego. Ụmụashịrị sharp m kpọtara ya. Ha ya sị ha ejide ego. Otamri enweghị m ike ịlụ onye katarala ahụ. Sabina nwari sharp. Lema agwa gị hapụ ihe edere na ahụ moto banye na moto. Ọhịa ọwụ. Nnu na-eji n'aka ka nnụ niile nọ n'ime ọhịa. Ka iji n'aka. Tie yes enye gị ego ndị sharp. Kwụsịnụ. Akwa tie yes. Naanị yes. Akwa yes. Yes. Gịla n'ụlọ gị mee gịnị? Good tie yes.
pụrụ m n'ụzọ bifo were aza aka taa ka shanya eze nọ na ọnụ pụrụ m n'ụzọ Aunty Sabina, ị ga-alụ di o, ị ga-alụkwa di na. Onye busiri ihe na-eji. Onye busiri property na-eji Chineke bụ ọkụ. Ebe onye rụrụ ala na ndị mmụọ ga-afọrị. Ebe onye busiri ihe na-eji. Ịchaka! Hey! Ịchaka! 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 Ọwara ka ọwa ahụ. Onye busara ngwongwo meji. Onye busara ngwongwo meji gị na-ele m ka arụsị efe hụrụ chi. Ele ihe ngwongwo m na-eji eme. Papa, akwa wangisama pia wagazo. Awa nsama ya boyela ge plaza makikili. Papa kambage. Owo one buzo bapo. One buzo. Overtake salawo. Papa yo property ngwa. And property nam. Ekele mi anga bo ki okigi. Sige blia tido. Property ma go nyi kire nga bo mbe kweku tido men. Onye nwe property ikire. Property kire property go. Agranga samu nna go. In a claim property, would you die skyrocket? Ele get a property. Mbem no no kuta na agba batoro nwa mahu. Mgbo nta mgbo igbo. Bakalala ego ino nga ha baturu m ego. Bere ni ke property gi be kere property. Mgbashi uzo m ge gaga si na azori igbo nwante. Pioma, pusta mi ihe eji. Papa no kwa ni toka wa. Buli ihe gawa ka ndị mmadụ halile olu anyị papa. Achọ dos chụwa yo buli ya gawa. Agwangwa ụra gị na-agba ụja gbogbo mgbagịsị nkịta na-agba na-ata gị chọta m egwuregwu ka na-agba gị tụwa afịfụgo ya na ichesa ịma ahịa ọkụkọ bren ọkụkọ ka inwe bren mmụnwa nwere bren ọkụkọ mmụnwa nkịta na-agba ụja na-ada ata chekwa okpu m demere sị m natacha right n'ụlọ ụka nji ega na amaala gaga nnakwa right ọzọ na-echekwaba okpu m ka ị ga-aga bụ igo n'isi okpu m sawu na Paris mega emecha nye m katkis m bụrụ katkis m bifọ m bịaba eke omenala bịa chọọ otu m ga-esi anaghị aka omenala gị bụrụ okpu mkpu igo n'isi ụjọ nakwa gị n'anya. Papa ka m gwa gị ka mụ na ichie of this house papa ka mụ na elder of this house ka m gwa gị ekwekwele ka ihe mere na Bible akịma ihe ka ihe mere na Bible between David and Goliath ekwekwele ka o megbu ekwekwele ka o mee just buru ibu gị tido achọ m iti mkpu ịma ị na-ekwukarị ụka ka nwaanyị just buru ya gawa otu ilechekwu nna na nwa ọ dịghị ụtọ ahụ ndị ọpụta gị n'ụkwa nga papa ekwekwele Here Silima part 1. Ọgbagarala m film. Aga m agbagara gị vidio. Ịgbagarala m film. Ma agbagara gị vidio. Ilecha vidio ntiri gị telecom. Ya zuru gị ahụ. Mwa. Ị na-akụrụ onwe gị. Ile ebe lechara m anya ma wụọ gị children. Ọkwa ịgbagala m fim ndị nna. Agbagala m fim ndị nne. Ka anyị lelee onye lafụrụ las. He that laugh best so ihe mgwụ. Iwe onye nna. Iwe ichie of the family. Ahụ m onye nne. Christian mother of the family. Ịgbagala m. Meeting ndị nna. Ya August meeting. Gị mege papa m. I am not your father. Ihe mgwụ mama. Sị mama biko. Ama ọzọ. Eda kpọgburu na n'obe. Gịnị ka ị mere? Mere ụwa gịnị? Gịnị ka ị mere? Ọ gbasara aka ya n'obe. Elda, ị gbasara aka gị n'obe.
nna m ukwu ịgbasara aka gị n'obe so onye chọrọ ndụ ya bata ọkwesị iwu nna ikele property ka gị wụzie nna ezinụlọ mụ nwa wụzie nne ezinụlọ itigirele m fim mgbagharị gị silima ịwụzi papa mụ nwa wụ mama ihe mgbagara gị na-awụ gị ọgọst mitin ka iwọchizie nwe ihe ụmụ nwaanyị na-eme n'ọgọst mitin ị ga-anọgide nga ahụ ọkwa m na gị abụọ asọ gị tie mkpu ka mkpu gị gaa viral everybody nọ na neighborhood a agachana ha ọrụ ugbo nwere onye ga-anụ mkpu akwa gị he that laugh last laughing best ya wụ mme Madam Morgan, don't eat the water. Oh no. They call transmission. Translated transmission ọ bụ ihe mgbu translated transmission Agha. Ọgọ ozuru nwanyị. Don't eat the water n'elu ekwenku. Ka ịwa na-ekeju n'ọba. nwatakịrị sị na nne ya agaghị ehi ụra nwere enweghị ike ịga ya n'anya a child so that his parents will not go to sleep that child must not go to sleep lekene m nwa ịma onye ngwọ ịma my characteristics in this community ịma na mmadụ achọ okwu ka nwambe little Johnny Akịja mepee ọnụ so na ya ga-agbaigara m fim mịọ wọch ya gaga n'ime ụlọ m kọwaa ụlọ m bushram property measure you need to come and see my property nga akọ pakịrị ma fomo ma ntamimo na ya kele property nna m mịọ buru nke m chọrọ ụzọ na ọ bụ ya nwa nwe nga gaga yi ga-efe m ịma mgbe m zụrụ okpunu m sogo ọ ga-awụ m nnata katkis na chọọchị ma ewere okpunu gaga nana right m n'amaala ya gagakpa igwe okpu dịka sie dịbụ ụlọ mịoshi nga apụọla ya gbaigala m fim na onye bụ igu ka ewu na-eso na overtaking ya ọwa allowed onye meziri overtaking last washiwe mere ya onye ọjọọ nwere ike property nna m onye ọjọọ ike property nna m Bahara biko mana ụmụazị kịta ụmụazị ugbu a otu ahụ na akpa nsogbu ka ha bụ anụgo m akọ gị na vileji a ama na akọ gị na vileji mama akọ gị ntị ịsa ha ọnụ ọzọ nna biko Bahara biko enyi Chineke yọọ gị ma beji meri ma ndị mmụọ ozi ma ndị na-esi ya na-abụ biko Bahara o na ụmụazị ya abụ ụmụazị makwuru ntị na-akpa ahụ ya ata nna biko Bahara maka ọ na-atụ mazụ ụka ọnụ ka m na-aga onye na-anụ ka mkpụ na-ahịọ ọdịka na aka emede na-aga enigwe na ngabedebe anụ a wee na-akwụ ka ya bụ ije na-ebe sọsọ kpakpakpa nkọbe gị ọgị biko nna tụkwara ya biko ewe n'iwe biko maka ndị iche gafeta ebe a ka ezi ihe a na-eme mma ebo gị ibu kịta ibe na-eme gị ndị iche gafeta ebe a kịta otu ụdị ife a na-eme ọ bụghị ezigbo anya ka ha ga-eji na-ele gị dee ka iso ekekasa ya bụ ihe abụgodị garị ka ọ nwere nkịta garị agbadana biko Bahara biko Bahara a sị ya obodo Igbo kịta na ewere nka mere chịwa awa nkịta na-enye ihe ndị n'ụlọ na-enye ọ gaghị na-akwụzi atọ mana ihe agba anyị Bahara ewere iwe gị dajọ eso ọnụ ọzọ kwuru ego ala biko ewere iwe agha mmazi ugbu a mmadụ mmụta ya mụta okwu na ụka mụta nsogbu mgbanyenu chiwawa na-ekwu nna ya nsogbu amamihe a ga-eme metụ unu mma n'ụwa amama wasted material o ji kefọ ihe kefọrọ afọ ga-eji wee pụtapụ unu na afụnụ ga-agba anwụnta nye nne na nnụnụ ibe pem mmebo gị ibe anyị ndanda kịtịkpa gbagbuo anụgo m skọs maka gị nwa eji m profaịlụ gị n'aka ka m gwakwa gị eziokwu mụ na na gị nwoke ọyị mịa nọ ya ntiruo n'anya nna dosa biko ụmụazị nke a biko
Anwụnta. N'ọbịa Etere na agbụ ka bịara sie. Ekwensu na akọ ma bịtọla na ya na agbụ. A ma eke ọgwụ maka m ga-ekepego mgbe ụgba. Ọkwa nwa mkpakala anụ ọnya m mara ka i were ke hapụ. Gift ka give not to you. Ijoma. Onye siri ka hapụ. Gbapụra nkịta single lose. Anyị dị dudu. Ị ga-atọ nga ata. Kịta ịgba mara n'elu ka ọ bara agba. Ọ mụ na gị. Obodo Ogboko. Ọ mụ na gị taa. Obodo Ogboko. Gaka ite m. Ọtụmọkọ ọ dị mfe n'elu ka ọ fọrọ atọ. Kama nwa ma ga-egbu. Hey! Kama ọ ga-egbu m. Igwe ebe anyị na-anụ nke a.